Oshone no kwan. O yare mama na are mma. Akine ke nwa mpreja kworo yo goyo. Onye eluigwe hara n'ọkụ ya anwụ Chaivoroma onye ike dagbachukwu ike onye ume mgbanọrọ n'otu nga emere anyị ruo ọkpụkpụ mmiri nwike ha ngọkụ elụwa mara onye eluigwe hara n'ọkụ ya anwụ Chaivoroma onye ike dagbachukwu ike bụ akọ onye ume mgbanọrọ n'otu nga emere anyị ruo ọkụkụ mmiri enwe ike ha ngọkụ elụwama aye onye eluigwe arụ ọkụ ya nwụ abụrụ ezezele onye ike ya gbachi okwu ike abụrụ ezezele mma onye ume mgbanọrọ n'otu nga emere anyị ime mole ndị mma mmiri enwe ike ha ngọkụ elụwama ime mole onye eluigwe arụ ọkụ Ya ti papa ya ti papa. onye ike ya gbachi aga m onye ọma nwa me onye ume mgbanọrọ n'otu nga emere anyị ruo akụkụ mmiri enwe ike elu gbamarala ama wezeze ndọmahụ bịala enugbo Onye no tratis. ike na palile buo onye ọmanụ chi mmebe ole daa abụrụ wezeze ndọmahụ emere nke na-ewishi obodo okpurọbụ ụmụ nkọ kpara ntarị m ike na palila nwebu ya o emebụrụ onye ọma nwe wewe ije jeje n'ụbọchiri kede ama wezeze ndị mmadụ onye n'igbe ha n'ọkụ ya nwụ chanya ntarị nọ ndụ fọrọ mahụ ama wezeze ndị juru obi Dinatani kesi lele Dinatani chemozọ lelele ama wezeze ndị mmadụ ọnwụ ike na palila abụrụ ụmụ ya luo tọmị ike na abọ ya palila esime molelele amaghụ na-ese ezedo esime bole ndị ahụ onye igwe ha n'ọkụ ya Chineke kechara ọkụ ya nyere ndị na n'ụwa aka o onye jikọ jiji ike n'uke ike o akụchi nyere nwambe ya o oji kpatara n'abụ akụkụ mmiri enwe ike ha ngọkụ elụwa mara aye onye eluigwe arụ ọkụ ya nwụ aye Chaivoroma ike na palikwa onye ike n'egwu ya gbachi okwu ike ama wezeze na mgbasi ike na palile egwu onye ume mgbanọrọ n'otu Chai. nga emere anyị ruo Agada gbasiri ụzọ ha sie ya ko. onye awagbaghị onye isi ahụ onye nwere ebe akwanyere Otu nwa ọkụkọ ma aka nwa ọkụkọ ma Chaivoroma onye ike ya gbachi ọnwa were wugo Onwe progress. bụ adọ Onwe ha ọdụ. onye ume mgbanọrọ o were ndị misi ugwu ekwe ma emere anyị ndị ọma jiri m otu akụkụ mmiri Ushima enwe bole. ike ha ngọkụ elu gbamarala otu nwaakịrị nne ya pụkwara mmụọ nwaakịrị ebe onye na-ekwusitere m ọnụ m onye na-azụ nnu ya akwụkwọ onye ga-enye nnu m ihe ngeri o o bekatala afa ike ụwa gwụla nụ ya o otu nwaanyị abịa o gbanụnụ nwatakịrị gbanụ ya sị nwa m ebezilado aga m akpọ gị n'ụlọ m o nwaanyị ya m na-ekpopụ ya nwaanyị akwụkwa n'ụmụ abụọ Chai. ọ bụ ụmụ nwoke abụọ ndị ọmọ jem ọnụ ya Etike bụ uwe. ọ bụrụla nwatakịrị n'ụlọ na-akịrịdọ makpa ya o Ụwa tende. ejemanụ ya nkwue akpọmanụ nwatakịrị nwambie ejemanụ mmiri akpọmanụ nwambie taa ejemanụ isi ihe akpọmanụ nwambie taa aga na-eriri ihe achọghịkwa nwambie nwa aka nọ na na-azụ ya ebe akpọ Chineke kere ya Chineke mee o Chineke ụmụ nwambe bịanụ lekpanụ mkpọnwụ si tọnụ m asụ adanụ ọnwa tụgharịala m ezi o ọnwa tala n'ụmahụ mama mayarị mma mama magharala m la gama kọrọ onye ụwa m aga m kọrọ onye ụwa m akụkụ mmiri enwe ike ha ngọkụ onye eluigwe arụ ọkụ ya nwụ Chaivoroma Chaivoroma onye ike ya
mere ma ya gajiela go Chineke wetuola anya ma na-agbachiri ụzọ. ọka ya kwanwụrụ daasị onye kpekpara ya nọkwuo akwa Chineke ga-ejetu anyị o Chineke ga-ejetu anyị ihe ndọma bụ ụmụrụ ha ga-eju Chineke ga-ejetu ha ndị si na ndị mgbọrọ Maka aka etiri eji Chineke ya nwa ga-ejetu ha ndị nọ na Omega hụrụ o. ya mere nwanne m onye kpakọ akwụkwọ o jiri kpaa a Chineke nna nyere ya nwụọ Chineke ya ejetu nwa Ụwa nke ya demdemdem. Chineke ya ejetu anyị Chineke ya jụm anyị o onye nọ n'ụwa mgba chọma na akara aka nke go Asịkwa gị doma aka gị ọcha, asịkwa gị were onye nchapụ akara aka ya. gị ma ọrịa asọ gị mma o anọkwara sọ n'otu ngachọ o anọkwara sọ n'otu ngachọ o edina nọ n'otu njefe erukwu karịa na garịa nwanne m Ejila emere eme. onye eluigwe ghara ọkụ ya amụ chaịbọrọma onye ike da-agbachi ukwu ike fọ atọ Akata agbachi onye ụzọ ume fụọ. mgba nọrọ n'otu nga emere anyị uro Injinia Chibụzọ. mmiri enwe ike ha Mega. elụama ae onye eluigwe ghara ọgụ ya agwụ kama chaịbọrọma ye Anyị ga-agbalaga ala ga-agbalaga ala. onye koriri ekwa ka emere aka onye umengwa nọ ma Chineke ụmụ mbe kwuokwala n'ere anyị uro ae akụkụ mmiri enwe ike ha nga ọkụ elu amara na abụrụ agbara onye ndị mma eluigwe ghara ọgụ eso onye lekiri chimenu odeta onye ike na-agbachi Na Chineke ekere nwata. acha gbara kata mma fụrụ n'obodo ime ọhịa Ee, n'ụbọchị ya ụzọ emere anyị Hey! uro akụkụ mmiri enwe ike ha nga ọkụ elu amara na ọkụmọ n'ụwa jụrụ chi m ajụjụ ya mere echekwara chụwa gị ka mma gakụ m onye ọrịa kpọrọ ya mechie ụzọ gị emezie ya mere Chineke kwuru ọchị onye ọbụla mechie ụzọ ya chee ọka ya akwa nwụrụ onye kwekwa na ya ọkụ Onye kwuru ya, ndị menye ọkụ adị gị ọkụ abara gị ya bụrụ ga wụọ ka isi wọta. Ọ bụ o siri mee. Onye eme ya. Ị na-ajụọla chi m ajụjụ? Ị mara nwanne ya nwa a ga-ahụ echi? Ama ka ha eji eriri ite. ọkọmọ n'ụwa ya ọkọmọ n'ụwa Anyị eriri taa, anyị eri echi. ọkọmọ Nwanne echi ọ ga-mma o. n'ụwa chimaju ị hụrụ chimanya ọkọmọ n'ụwa ya ọkọmọ n'ụwa ya ọkọmọ n'ụwa ya ịjọla chimaju akọmara m ịkọara m daa mana ha akwana Chineke fọ ịfụrụ afọ onye mmemme nwambele eke nwere ike wuru nke nwambe Akọ nwa ntịtị onye n'ebe kwara a, nwamba ọnụ ọ dị adị. onye gburu onye ụwale Chineke ụmụ mbe kwuola ya so onye akọmara n'ụwa mba ọnụ ekwura chụwa echiela gị gị rụrụ nwambe ga kwugbuo ya o ịnụrụ ya gakọma ya ọnụ picha mmanụ kpochiriri ya ya mechie gbukere oghele ya kpọrọ ya polisi o maka onwe ha ọnụ na-ekwu o Chineke ụmụ mbe nọ ya o onwe ha ọnụ na-ekwuchiri ya ọnụ ya Chineke ụmụ mbe na-ekwuru ya ọnụ ya o egbugara nwafọ kpọrọ maka mamụ afọ ga-ama ezechi o amam afọ ga-ama ezechi ya amam eze ekwuola o nwambe nwekwara ike chi o hụrụ mkpanụ onye zechi o Anyụ ọ na-ahụrụ anyụ, ọ na-ahụ onye ọbụla ebe kwa nwambe maka imegidere nwambele ajaja kpọrọ nwamba ọkpọrọ tumụọ na ga ịmụ nwamba ahịa o nwamba akpọgala bọị ọgbara bọị sọmiri ya eze ọ na-wejuo ya o ọ gaghị ahụ awa problem ka nwamba hụ na nwa onyochi anwamba ha ezurula ego ya ọkọmọnụ ụwa otu ihe nwata. ọkọmọnụ Oge ụwa ya, aka chi mee ọ ga-asọ ya. ọkọmọnụ ụwa ị na-ahụrụ chimanya o kamada ọkọmọ n'ụwa ya ọkọmọ n'ụwa ya jeje n'ule ọkọmọ n'ụwa ya na-emere gị gịnị dị ịlaja program ọkọmọ n'ụwa Agba chikere ya ga-abịa. ọkọmọ n'ụwa Agbakwala ọsọ. ọkọmọ n'ụwa ya drama fụ echi
ala ngaji ebe ka anyị ụmụaka owere kweshi emerela n'ụwa mmahụ emerela n'ụwa mmahụ mana ụmụ ha ga-eme ụwa ele ụwa siri ike enweghị ihe mere ụwa mee ọsọ bekwagide mgbe ibe nje ọrịa apịtụzugile agbakwasa ya zọrọ ya anyị otu onye iro ka onye megburu nwa m ele ụwa siri ike enye nwa ọdụ akpati ihe jatụrụ izizi onye pọmpụ ya gbaga nyere nwanne ya aka nke nna eberimara ndị nere uwe eberimara umere uwe eberimara ụmụaka owere eberimara ụmụọnịcha eberimara onye pọmpụ ya gbaga n'ụlọ onye ọ gaziri n'elu ụwa nyere nwanne ya ahụrie owere wume owere ndọma ndọma bụsi ugbo ekpe ma anyị ekwela n'uwe ọnwụ ma nwanne gị nwụrụ gaa n'ebe akwa ha karịa ihe ofu nwanne m mkpanaka nwụrụlacha ọnwụrụ ahụ ma nwanne gị na-ata ahụhụ adaganụ n'ahụ ụwa gario ọ na-arenụ mma umerụ ghọrịla mma ha abụrụ imebole nteji webụ tema imebole tema amaghị ezezele ya nụtara ike nyere owere owere tamari abụrụ ezezele ichimebole lelelelele ntajirile ọkụmọnụ ụwa na chuchi m ajụjụ onye eme ya shim ajieje ole onye ajụjụ ka akpa na otu ibeji ụwa wụgbadagba ụwa wa jikiri igwe ka isiri hụ ya ga-ewu n'ime ihe niile n'ụwa ha masọpụrụ Chineke n'ihi na Chineke onye gị kụli ya eme ọwụ onye n'ụwa man is not ọ jụsa awa agbaghị onye anya mpịa ahụ onye nwụrụ ya ebe afa ndere ndụ ọka ya akwa nwụrụ onye kwikwa na ya ọkụ amata ọhachi ya na amagọkọ ọka wee ogorokọ ebelebe mama chiwekeda otegaranụ ọkọwa onye niile rahụrụ n'ụtara na so ọwa datụ mgbaji eze atụkakwanụ nkwụtụka na bịa ọnụ amụfu ya eruola onye anya mpịarịkwana ozu ọhụrụ ọ na-alụ ụmụ mmụọ akpọkene n'ụlọ gwamara okene amacha ngwugwu ogere ahụ na anya ọkụ bikọs ọwa anya mma onye na-emakwa narị mma na so owere nwụgo owere sikwa n'ụlọ anapụa ọgosiri ụra ka mụrụ m ne isi obi hụ tu agụrụ awụ ọganya ekwa o mepere eme afọ n'okwuwe o mepere eme afọ n'okwuwe o mepere eme afọ n'okwulele o mepere eme afọ n'okwuwe esoro kpanwu wegọrọ kpado amale o mepere eme afọ n'okwuwe
Chineke kere. Ije ọmụ bi achaga akpala nkụ ya. Gaje kwana o me achaga afọla japụ ya. Jejiri ọkụkọ jeri ma ha achaga sirele ọkụkọ ya. Ngwa agbanụ m ha emere m onye ụkwụ. Gagafe ya akpịla gị anya. Achọ ka ime kwuo ya achaga ekwuola. Mekwe anya ga-emekwe O mebere me afọ nyokule. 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 Ịtụrụ mgbanwe wegọrị kpando amale. O mebere me afọ nyokule. Ije makpọmụ bigọrị kpando amale. O mebere me afọ nyokule. Ije makpọmụ ọrụgọrị kpando amale. O mebere me afọ nyokule. otulado ụjọ ya nọ n'azụ. Sigama Atụtụ onye ukwu gị ihe ntụnanya anya gbaghara ndozo ala gị ọnwụ. Enwenu ihe imekpọrọ onye ukwu gị nke gara ihe n'obi ma hụ. Atụkwuru onye ukwu gị ntụnanya hụ. Arị gbaghara ndozo ala gị ọnwụle. Gị na jema n'ubi onye ukwu gị esoro gị jema. Chaga afọla nụ nwa japụ ya hụ. Ina jemanu nwaya gị onye ukwu ga-esoro gị jema o chagelela ọrụ nwoke ụkọ ya o. Ina jemanu ruo onye ukwu achọkọ omere wefugo si gị nọrọ ụyọ na mahụhụ ọrịla nụma o. Isi n'igwe afọ fụrọla anyị ekelela gị. Ọmụ gị toli ahe onye ukwu akpọ ọchọkọ omere wetu onwe o. Arịkụ mụ ga bụ urue onye uchi ibe ya. ọga nkesi miziki onye menụrụ olume lekwanụ mụ na mega bije achọmala m sọnụwo onye ma meje mọnụ me kelela m injinia Chibụzọ meje mọnụ ọnwụje mma pati washopi na awaka onye menisi mebole ndị mma onye si akwụ ka a ga-ebi. amama m ihe mmemme ya rikwu mere ụwa mma o. Akwụghị ka O mebere me afọ onye ukwu. O mebere me afọ onye ukwu. anya bịkwa na bịba onwe ka o ji. O mere travel. O mebere me afọ onye ukwu. O mebere me afọ nyokule. Esoro mkpanwụ wegọrị kpando amale. O mebere me afọ nyokule. Ịgbara mkpanwụ ọnụ gọrị kpando amale. O mebere me afọ nyokule. Elu mkpanwụ nyọgọrị kpando amale. Ọrịa. O mebere me afọ nyokule. Ishinje nwụọ olo. Ishinje rie olo. Chinje fuo efuo olo. Ndị obi akpọ. Ifu onye ga-achụ akị. Yamada Anyị n'enu ụwa ji aga. elu ụwa wọrọ Ụwa gara siri aga. ike. Obodo igwe ndị n'ime ụwa ga-aga. Ọwa jigiri ije. Kenu. Gwa agba akụ. Ọhịa ọ dago bi ma be. Anyị na-eme anụ ụwa ji mele manụ ụwa ji aga o. Anyị na-eme anụ ụwa ji mele manụ ụwa ji aga. Anyị na-eme anụ ụwa ji mele manụ ụwa ji aga e. Anyị na-eme anụ ụwa ji Ọ wụrụ awa si ya ma ji wari afa. Anyị na-eme anụ ụwa ji mele manụ ụwa ji aga o. Anyị na-eme anụ ụwa ji Anyị wee bụ isi ya. mele manụ ụwa ji aga. Atụrụ si enweghị karịa ambamanya. Antamanya kacha mma ọhịa m sekere. Ambamanya kwere ihe daga mmiri iko.
mana na parapa ebe ahụ rere na hụla n'ugbo na so onye ọbụla meche nwanne ya ịmacha echiri ime daa enweghị onye ma ọ ga-amụwe ụwa siri ike ụwa ime elu ụwa le afọ ime daa elu ụwa siri ike na hụla n'ugbo ụwa vavasa ụwa ukonye ụwa nke Chineke kere anyị ụwa ukonye daa ụwa nke Chineke kere anyị na hụla n'ugbo ụwa chukwuda onye rigoro n'elu jegide aka ike onye rigoro n'elu jegide aka ike ọgịmụ ụwa ụdara dọsị dọsụ ga mpewa mpe marala ụdara dọsị dọsụ ga mpewa mpe marala pewa ya ara ya tetere ndị taisile ụwa nke Chineke kere anyị ndị na-agba ọkadaghị ụwa nke Chineke kere anyị andọli ahụhụ ụkpa n'ụba onye na-agaji ụzọ ya ka ọ ga-ama aka ya hụ ụwa nke Chukwule iwe onye anya ukwu ndị kimpo mkpa o ji ihe nwa were n'aka ya elu nwayọ nwayọ aka kama gị ya weda aka gị by force onye nwe ihe were wukwanụ uhe ya Chineke amarakwala ụwa na-agaji onye nwe ihe were wukwanụ uhe ya Chineke amara ya akpata amụ echi aka mapụ ya akụcha mkpata akpata amụ echi aka mapụ ya umelu ụwale anyị na-emekwa n'elu ụwa umelu ụwale anyị na-emekwa n'elu ụwa ọnwa ale elu ụwa ụtọ elu ụwa ụfụ elu ụwa ụtọ Chineke kechara ụwa chọkwanụnụ ya mma anya ndị n'ụwa ejila aka mebi ụwale anyị lemanụ anyị ga-ahụ isi ya anyị lemanụ ụwa ji melemanụ ụwa ji aga ojikọ ọma ojikọ ọjọọ anyị lemanụ ụwa ji melemanụ ụwa ji aga onye na-arụte anya nwe mba elu ụwa siri ike anyị nọ n'elu ụwa siri ike na hụla n'ugbo anyị enwela anya hụla mgbo anyị kpere dịkwa m ọfọnụ n'oge enwere agaghị ndị agbara okwu ọgbọrọ egbula m anyị kpasọ ha nwere gị na anụ n'ugbo onye mezikwara ya egbukwara anya ma ama ma ịchọ ga-azụ amakpasọ m ahịa ọhụụ na ahụ na n'ugbo